Igbo ndị ọma, anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ụkwa ruo oge ọda. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Chudo nusoro otu nwatakịrị ọgụ maka na ọ kpọrọ nne Ngozi iyi. Onye nkụzi wee pịa ha ụtarị nke wutere ya, mana ọ sị na nke a emeghị. Ngozi ewere maka nke a gbaghara ya maka ihe o tiri ya. Nke a abụghị nke mbụ, nke o ji abụ nke ikpeazụ a na-apịa Chudo ihe maka ọgụ dịrị Ngozi. Apịakatala ya ihe ọ mara ya ahụ, nke bụ na ihe a na-apịa ya bụ akụkụ ahụ ya ugbu a, maka na ebe ọ mụtara ọrịa nnụnụ, ọ mụtakwara ufe ya. Ebe ọbụla efowere ifo gbasara ọgụ, aghaghị ifonye Chude dịka esi efonye mbe, maka na o jiri ọgụ dịrị onye ọzọ mere nri. Site ugbu a gawa, ha abụọ anakwaghị emere ibe ha ihere, maka na ebe o foro ha n'anya na ha abụọ hụrụ onwe ha n'anya, ha tụkwasịkwara onwe ha obi, na-emekọrịta ka ụmụnne, n'ihi na ụwa otu onye nọ ka mma n'afọ. Ugbu a ụlọ akwụkwọ emechiela. Maazị Obi si Chude na ọ ga-eje ezumike n'ụlọ, ma Chude jụrụ ajụ. Mgbe ya bụ ihe mewere ka ọ ga-ese okwu, Chude wee kwe na ya ga-eje. Ekpere ya niile bụ ka Ngozi lọta ụlọ ka ya wee na-ahụ ya anya, n'ihi na ọ maghị ka ọ ga-adị ya ma ya ahụghị Ngozi izu ụka atọ. Ọ bụ eziokwu na moto bu ya aga. Ha na-eru be ha nso, ọ na-ewute ya na ya ahapụla Enugu. Obi dị nne ya ochie mma na ọ lọtara, ma obi adịghị ya mma na ya agaghị ahụ Ngozi anya ọtụtụ oge. Ihe niile ọ nọrọ n'ụlọ ụbọchị na-akpụ ya akpụ n'anya. Ọ nọchala ihe niile nna ya sịrị ya nọọ n'ụlọ, wee tinye isi n'ụzọ Enugu. Obi o ji jewe ụlọ na nke o ji lọta abụghị otu. Nne ya na-ele ya anya n'ihu mgbe dum, na-ahụ ka obi si atọ ya ụtọ. Ọ fọdụrụ otu izu ka akwụkwọ bido, ma o dechala uwe akwụkwọ ya, kwadochaa onwe ya. Akụkọ niile ọ na-akọrọ nne ya abụghị ihe ọzọ ma ewezụga ihe gbasara ụlọ akwụkwọ. Obi dị nne ya ụtọ na nwa ya hụrụ akwụkwọ n'anya nke ukwuu. Nne ya jiri obi ya na-eche ka Chude ga-adị mgbe ọ ga-abanye kọleji.